N'ezie, ọ bụrụ na anyị mara ihe ga-eme echi, o nwere ike ma anyị emela ọtụtụ ihe anyị na-eme ugbu a na-ezighị ezi, maka ọ bụrụ na ihe niile dịrị egbe mma n'elu, ọ gaghị agbadata n'ala izu uriom. Marakwa na ụfọdụ maara ihe nwere ike ime echi ma kachie ntị mee ha ahụ na-ezighị ezi, mana o nweghị onye dị ndụ gasị na ya enwebeghị ebe ọ zọghere ọkpa, makwana na o nweghị ebe o si eri mperi. Ọtụtụ ndị mmadụ na-abụ ha zọhie ọkpa, ọ dịghị ka ọ bụ naanị ha na-azọhie ọkpa, makwana na ọ bụ naanị ha nwere ebe ha si eri mperi. Abịazie, onye ahụ atagbuo onwe ya n'ụta karịa ka o kwesịrị. Ọ dịkwana mkpa ka anyị mara na o nweghị onye akpọrọ aha were mebe ịzọhie ọkpa. Nzọhie ọkpa na iri mperi bụ ihe zuru mba niile ọnụ. Ihe dị iche bụ na nzọhie ọkpa nke m abụghị nke gị, abịakwanụ nke gị abụghị nke m. Anyị niile bụ mmadụ nwere ope mpe ya bụrụ otu ebe anyị siri eri mperi. Mana ihe dị mwute n'ịzọhie ọkpa bụ onye zọhie ọkpa ebe anya hụrụ ya, anyị bụ mmadụ ahụ ya dịka nke ya ọkasị njọ. Anyị hụ ebe mmadụ si eri mperi, anyị were ya mere akụkọ ebe anyị na-eme karịa ndị ahụ, naanị na anya ndị mmadụ ahụbeghị nke anyị. Ee, ịzọhie ọkpa ekwesịghị ịbụ ihe ọṅụ, maka okwu na-ama ọgọdọ adịghị mma ịgba ọtọ. Mana gịnị kpatara anyị ga-eji were ebe mmadụ si eri mperi were kwuo okwu ebe anyị maara na anyị bụ nke anyị n'isi ọ na-anyịgbu anyị? Jụọ onwe gị ma ịzọhie ọkpa nke ụwa ọ sara ute naanị na ndụ onye ahụ iji were mere akụkọ. Ị maara ka ọ dịrị onye ahụ iji were mere akụkọ? Kedụkwanụ ma ọ bụrụ na ndụ onye ahụ iji were mere akụkọ ka ndụ nke gị mma? Atọghee ngwugwu nke gị n'anya ọha, ị ga-enwe ọnụ okwu? Anyị niile nwere ụzọ dị iche iche anyị siri azọhie ọkpa, naanị na nke gị abụghị nke m. Onye ọma, gbaa mbọ ma mara ma hazikwa n'ebe i siri eri mperi. Ekwekwana ka mwute mee gị chere na ọ bụ naanị gị bụ ya bụ ụdara a na-agbawa ọnụ, maka nke bụ eziokwu bụ ọ dịbe oke dịbe ogene. Na ịzọghere ọkpa abụghị nsogbu, maka onye ọbụla dị ndụ na-azọhie ọkpa nke ya ma nwee ebe o si eri mperi, ọ bụghị naanị gị. Gị onye nta akụkọ na-enweghị ntụpọ ọbụla, agbakọ meghe ndụ gị dịka akwụkwọ, ị kacha mma iji bụrụ nke onye ọzọ n'isi, ọkwa maka na anyị amabeghị nke gị. Ị ga-akpụ mmadụ n'ọnụ ebe ahụ gị niile bụ sọ ọnụ ọnụ? Anyị niile bụ mmadụ ma nwee ọtụtụ ebe anyị si eri mperi. Tinye uchu na nke gị ma hapụrụ onye ọzọ nke ya, ma ya bụrụ na ị gaghị etinye aka n'ịkwalite ndụ onye ahụ ma ọkwa na agwa ya. Tupu ị kwuo maka nke onye ọzọ, gbaa mbọ mezie nke gị, maka eburu ozu onye ọzọ ọ dịka ebu ụkwụ nkụ, o nweghị onye dị mma n'azụ. Enyi m, si kelee onye ntị chere ma elu anụghị a na-enụ. Ya mere, chetakwa ka ime ihe niile dị iche iche ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebie nya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde, bụ abalị 29 nke ọnwa Ọgọst, bụzụkwa ahịa afọ n'ala Igbo. Anyị sị ka ọ bara gị bụ nwoke ma bara gị bụ nwaanyị, onye ịnụrụ onye bụ Maazị Ndụdị na-asụ unu ga-emezi ya nụọ, maka ba ahụ ka ị sonyere anyị n'izu ụka ọzọ. Anwụchule.